Maazị Duncan Mighty, anya gị o tekwala. Ọwụghị obere ihe. Olee otu olu mere? Anyị dị mma. Ee, ndị mmadụ na-eche gị kemgbe. Ugbu ị batara, kelere anyị ndị Igbo ma gwakwa ha ihe mere ebe ị nọ kemgbe ha na-eche gị. Ndị Igbo, ndị Igbo, mma mma nụ. Afa m bụ Duncan Mighty. Ee, awụ nwa Jizọs. I love him, Jesus too much. Awụkwa m azụ ite, check I dey black. Awụkwa m azụ ite. I go just stay new now now. Awụ nwa Port Harcourt. Ndị Mighty, awụ nwa Onye ọbụla na-acha Nwanne, onye nke ya. Ndị ọbụla, ana m ekele onye ọbụla, ndị BBC Igbo, unu daalụ. Afa m bụ Duncan Mighty. Abụ m onye Ikwere, onye Port Harcourt. Mma m kwa ukwu ukwu onye Arụchukwu. So awụkwa m nwa, awụ nwa afọ Igbo, confirm one. So biko, Igbo wukwa ofu o. I hope you guys know that. And I'm so happy, man. Unu eweliwe m sụọ small local grammar, biko. Ọ dị mma. Ee.